ndị be anyị ekelekwa m unu anyị nara nke high chiefs a nwachi na-emelụ ọbananya aka ji ọfọ na mbala n'Imo. Anyị chọrọ ka ya jụọ gị ajụjụ nna m ukwu maka a sị na nwatakịrị gwa okenye ebe ọ na-eje agwa ihe ọ ga-ekwu ma o ruo na mụ ọbụgana mmiri enwe ilo na m ada enwe ilo ana m aba n'onye ukwu baa ụlọ onye nta ka wee mee gịnị mee ihe a na-akpọ research ya nchọpụta. Anyị ajụbụrụ ajụjụ na nke mbụ. Nke ịbụọ a chọrọ ịjụ kịta abụ onye na-emebigasị ihe na Igbo. Ajụjụ ndị a mma ajụ nwere ike iru ajụjụ na one ma one ka ị kọwara ụmụaka ọgbara ọfụ ihe bụ orijinal omenala Igbo na nke bụ arụ Igbo mere mgbe gboo ma ọ bụ na ha mere mana ọ njụọ gị ọ bụ na ha mere ya bụ ihe ịgwa m na ha mere ọ bụkwa na ha emeghe ịgwa m na ha emeghe maka ama na okenye rugoro 90 something years abụzighị ụmụazị. Ka anyị bido na nke mbụ. Ụmụaka enwere ike ịza aka ji ọfọ ebe nna ha ka dị ndụ? Mba, ụmụaka enweghị ike ịza aka ji ọhụụ ebe nna ya dị ndụ. Ọ bụ nna ya ka ya na-aza aka ji ọhụụ mgbe nna ya nwụrụ dịgharị olokwu ya bụ aka ji ọhụụ were ọ na-ero ero bụ ọhụụ. Mana ọfọ a na-ero ero ọ na-ere na ụmụazị ka ọ na-ere n'okenye. So ka ezi ihe kpataziri ụmụazị kịta maka gịnị mgbe ebi na dibịa mara ya na ebe ebi na dibịa mara ya o jezie na-etisi mkpu na-ekwu n'onye ma bụ aka ji ọfọ obodo ka ezi ọbụdazi n'obodo a enwezighị okenye. Ndị na-eme ya bụ ndị na-agwa ara. Oke, dibịa ọbụla na-eme ya bụ ihe na-aza aka ji ọfọ ya nọ ndị Ijebu. Maka ihe ga-ajụ gị na gị nwa bụ ezigbote onye omenala tara ọjị maka na ihe bụ nze ichiri bụ nze bụ ị na-eze ihe ọjọọ ya bụ meaning of nze. So ihe na-ajụ gị gị bụ ọ na-aka ọ kọwara ụmụ okorobịa na-eme omenala taa na-ara ọsọgide eburu dibịa mana ị na-aza aka ji ọfọ mana okenye erughị gị na ị na-agwa ara ihe ọ na-eme ka otu ọzagome. Nke ịbụọ, ndị mgbe gboo agwọrọ ihe dịka ọgwụ ego ma ọ bụ gwa ajọ ọgwụ. na-egbu ji na-egbu ede na-akọ ịrụ na-eje ma mgba ọrụ ihe ndị gboo na-eme na-akpụ aja na ọ bụsọkwa bụa blọkụ jidi n'ala na-akpụ aja kpụcha aja were aja rụọ ụlọ berebeye. Na nkọwa gị bụ na ọgwụ ego abụghị omenala Igbo. Na ka ezi ihe kpataziri ndị dibịa kịta na-eme na ha na-eme omenala ma ọ bụ ndị kịta ji na-agwọzi ya bụ ọgwụ ego. Arụ ka a naghị eme ọ bụghị omenala anyị. Ya na onye ọbụla na-agwọrọ mmadụ ọgwụ ego bụ arụ ntọala and ụdị onye aha tụọ gị na arụsị enwere ike ịza ekpere maka ọsọ ka a na-eme. Oge onye ọbụla na-agwọrọ mmadụ ọgwụ ego taa tụọ mmadụ na arụsị amarụ ọrụ. Mana ajụkwa ajụjụ ọzọ arụsị ha rụọ ọrụ mana arụsị ha dị n'otu ha. Okay, mana nwere ike na ji nsi wee kpagbuo onye ahụ na nsi. Mana ọ dị n'otu ha. Okay. Arụsị bụ arụsị anyị ekwụsọ. Abịakwarụ ọrụ. Okay, ajụjụ ọzọ na-ajụkwa bụ like ụmụazị kịta na-emegasị ihe dibịa desi na-abụ aka ji ọfọ. Ọ bụ ntọala ka ọ na-eme arụ ka ọ na-eme onweghị ya ọ bụrụ ka a na-eme gbasa akasa ọchị atụ onwe ya atịrị ya bụrụ na ihe ụzọ nwa dị ọkpara kedu onye mụrụ ọgana. Na nkọwa bụ na onye ọbụla na-ya bịa kịta dọkọta na akụ mgbịrịgba n'ihu agwụ sị na ọ na-agwọrọ mmadụ ọgwụ ego na ọ bụghị omenala Igbo. Ya ndị Igbo agwụghị ọgwụ ego. Oke, ka m jekwara ajọ na nke nwoke ajọ nke nwaanyị. Ana Igbo nwaanyị a na-abụ eze. Nwaanyị abụghị eze. Nwaanyị na-abụ eze. Ka ezie ejizi aza na mmadụ pụta ọsị na ọ bụ eze nwaanyị. Eze nwaanyị dere onwe ya n'ụdị nke ha. Otinye ya bụ eze nwoke. Otinye ya bụ eze nwaanyị. Otinye ya bụ eze nwoke. Mana ndị mgbe gboo ndị na-eme eze nwaanyị ihe mmiri kịta eze nwaanyị mmiri mgbe gboo tara ọjị mgbe ebe na nna gị gwara gị wee rute gị eji Fanta eme eze nwaanyị. Fanta ọ bagwara ya nkwụ
o mmetọ ana ka na emetọ oh maka fanta bụ ndị ọcha rụrụ fanta so ị na-akọwa na onye bụ na-eme ihe eze nwaanyị were fanta na-eme na mmiri na ọ bụghị nyawa ọ bụghị omenala Igbo ịma na ihe nji ajụgo ebe nna anyị ugwu abụghị ọhịa ejekwa ụka o ọhịa ejekwa ụka mana ọ na-akọ ihe a na-akpọ original omenala Igbo bụ nke bụ ndị Igbo kpọrọ ya sị na enechaghị anya fụ na izugo oke na nwoke wee chie gị ọzọ aha bụ nze ị na-eze ana na-eze ihe ọjọọ ihe uru anyị na-akpọ n'ọkpa onye anya ka ọ dị n'ọkpa onye mere ajọ ihe ocheada ha onye mere ajọ ihe ajụjụ ọzọ m chekwara ịjụgo na mgbe gboo enwere ihe dịka na eniri mmadụ na ndụ ụdị ihe ahụ mere mgbe gboo dịka nna gị si kọrọ gị mgbe gboo emekwa ha emere ndị gboo mere ihe nie mmadụ na ndụ onye mere ajọ ihe nie ya na ndụ so kezi ụdị ya gara aga n'ihu ka akwụsị gị oyibo mee ajọ ihe nwụdị ọganga so ndị oyibo adụ anya ọdụ ụmụanyị ihe ọ na-eme adịghị mma oke ajụjụ ọzọ dịkwa ka ibe bụ na mgbe gboo aha o nwere ihe dịka na mmadụ mụọ ejima anwụrụ ejima gbuo na o mere arụ emere ya mana ọ dịrọ mma ka ezi ndị kwụsịrị ya ndị ụka ndị ụka kwụsịrị na ama egbuzi ejima mana onwe ndị na-esi ngosi na ndị Igbo egbughị ejima ndị Igbo egbughị ejima nwesị ka njọ gị wedugo 90 dịka nna gị zikọrọ gị wee madịkwa egburu ejima egburu ha atịrị egburu ọkwara egbu ahụ na-emụ ọdị ịtọ ewehue ha mana ọ dịrọ mma mana onye gwara gị ya nna gị gwara gị nna agwa anụ ya bụ na nna gị jegidere nna akwụdoro ya nna agbukwara isi ichi nke a na-egbu ebe a nna agburu ya nna m abụọ dị ajọ nwa okay now etu eke da asị na mmadụ bụ dike ya bụ ọchịagha dịka igwe maọbụ onye kpara ike mgbe gboo onye ahụ abịa nwụọ asị ka a chọchọgba isi ndị virgin na isi ndị amaghị nwoke ụdị ihe ahụ emere ya asị ka e were isi mmadụ wee gbaa mana o mere eme n'ala Igbo mgbe gboo mana ka ndị kwụsịrị ụdị ihe ahụ oge ihe niile na ndị ụka niile jikọtara aka wee kwụsị n'uche gị ọ dị mma ya nkwụsị ha kwụsịrị ihe ọjọọ dị mma and uche omenala tiemedịrị ihe dị njọ ihe dị mma na-emebi ọkwụ ọtọ ya ndị ụka ahụ batara obodo ndị ụka ahụ dị ka ewetara ihe ọma ewetara ha ezigbo ihe ọma ma ndị na ụka hụ abụdịrịkwa ego ka eji ha aka oge ụka kịta bụzi ego nọ na nụ mana ụka hụ abụ ego ma igbuo mmadụ ndị oyibo ewere gị ozugbo mana ọ na-akọwara na ụka mgbe gboo bụ ụka maka gịnị ụka ndị mgbe gboo nabatara ndị omenala nabata ụka anaghị emekọ ihe na nwanne na nwanne bụ ụka na-ege ntị ka ị mara ebe ị ga-esi wee jụọ ajụjụ na ụka gboo wetara bụ ezigbo ihe mana nke kịta bụzi gịnị ụka ego anyị mana okwu ma ha ma akụ mmiri ka ọ dịkwa etu ha nna anyị kwụziri egwu maka gịnị ihe a bụ nze nkwu okwu jọị mana mụ kwutere arụ ịghọtara na ọ nwekwara asa ajụjụ ndị ọzọ dịgasị nwegasị ndị njụburu dịka etu a kịta oke etu a kịta omenala dị ụmụaka ajụbụra m maka ide ndị na ụmụazị na-eje aza aka ji ọfọ isi nọ mmesasị ka ha na-emesasị nọ ndị na-agba ara maka oke erughị ụlọ ọdụ ka a tie oke na kpakpụrụ oke erughị ijechara ya bụ ihe ere onye na-eme ya na ọdọ ụmụ ha eme onye ara n'omenala Igbo ịtụ mmadụ na-arụsị ọsọkwu n'omenala Igbo and atụ mmadụ na nke ihe mmadụ ya emegide taa mede asị na atụrụ na arụsị ndị ara ahụ gbara ndị ara ije tụba mmadụ na arụsị arụsị ahụ ị na-atụ ya na arụsị ahụ tedego gịnị ya ịtụ mmadụ na arụsị abụghị omenala Igbo mba ofe omenala mana what of ndị na-aba ha tụzi mmadụ na arụsị na-achọghị igbu ehe si n'azụ were poison nke ahụ osokwara omenala Igbo ya bụkwa nsọ ana ka arụsị ịtụrụ ya ka o gbuo
onwere ogogo mmadụ ya etoru wee chie ya ọzọ n'omenala Igbo achịmọzọ dịkwa mkpa nchi onye maara ihe chọọkwa echi nwa ọhụrụ nwa ọhụrụ ahụ ezeta ụzọ amezewe ihe ọjọọ ọ bụ onye magoro ihe ha echi ya mana ndị ahụ mazi ihe kịta ajeje echi ebejaje kpọkọsị ụmụnna echie ha ọzọ chichekwa ha ọzọkwa ọ nọrọkwa bụrụkwasị na ọ bụ dibịa echichekwa ya ọzọkwa oburukwa okpu ọzọ na-ejekwa atụ mmadụ n'arụsị ya bụkwa ndị ara ahụ oke ajụjụ ọzọ dịkwa ka ibe bụ nwaanyị ọ na-aga ọfọ ọ na-aga ọjị n'omenala Igbo anya nwaanyị ebe na ngwuru nwoke nọ nwaanyị na-ewere nwaanyị nwere right iwere ọjị gaa ọjị mana ka ezi ihe kpatara ụmụ nwaanyị ndị kịta na-eme ọgbanje na ihe mmiri na Facebook ha pụta ewerite ọjị na-ekpe ekpere ọjị nwaanyị na-emetụ dị ọjị aka onye ekpe ekpere ọjị ahụ ya na ụmụ nwaanyị ibe ya nọrọ okpere onye ekpesịghị nke ụmụ nwoke nọ mana nwaanyị ewuruwe ọjị kpee ekpere bụ ebe nwoke nọ mba mana ọ na-eme kịta na Facebook ọ na-eme kịta a mepụrụsị anya bụ ihe a na-ajụ ihe nwaanyị ọ ya agụwa ọfọ nwaanyị ahụ kedu ka onye nyere ya onye kpere ya ọhụrụ nwaanyị ejuwa ọfọ n'aka wee tie na ya ka nna agwara gị ụdị ekpere ya onwe onye dị n'ụwa ya kpee nwaanyị ọhụrụ mana ndị na-emezi eze nwaanyị kịta enwebiri ebe ọ na-efere mba ụwa ha na-emezi eweta ọfọ nwe gwa gị ohu iti ka o ji oke ọ bụ ogirisi ka o ji ọ bụghị ezigbo ọfọ ọ sị na ọfụ isi ka o ji so ihe nna anyị kwuru akọwa bụ na ndị a na-eme eze nwaanyị na Fanta abụghị omenala Igbo Coke abụghị omenala Igbo na ihe dị na-abụ mgbakọta mgbe ajụjụ ọzọ dịkwa ka ibe na-agbasasị m anya bụ kedu ka saiz ọfọ ezigbote ọfọ a na-enye oke menye ọfọ a na-eje n'ukwu ọhụ pata ya ọfọ Igbo ọ na ha ntu ọfọ a na-eji n'ọfọ okenye ọfọ okenye bụ ọ na-epe mpe ntu a fodadị ọ naghị ebu ibu ntu a so ka ezi nke ọ bụghị ọfọ mana o nwegasịrị ịma na eji obere foonu ụmụ gị ya gosi gị efere mba ụwa onye so na ọ bụ ndị bụ dibịa na-ebu nnu ntonto ihe isi ya ntu a na-ebu akara abụ na-etinye na doo ihe ahụ ọ bụ ọfọ ka ọ bụ arụrụ arụ oke ọfọ na-epe mpe maka na gịnị mgbe gboo nna m na-agwa m na mmọnwụ ji ya mmọnwụ pụta bụ mmọnwụ na-eji ọfọ nchọ ka mpempe ọfọ ha na so ya na ihe ha na-ebugharị abụghị ọfọ na ọmajik onye matara na ha bịa tụọ mmadụ na arụsị ọ dịghị ere nye bụ na ụmụazị kịta mebisara na omenala Igbo maka ibe na kịta oke omenala Igbo a kịta o nwere ndị ha na-achụpụ nwee ndị ha na-anabata omenala Igbo o nwere set of people ha na-anabata na ha ya bụ nwa ndị ha na-atọ ụtọ ha na-anabata ndị ụka ka na-achụpụ ndị ụka achụpụ oke nya ihe ibelivu bụ egbebere ugobere ndị mgbe gboo ndị mgbe gboo tara ọjị ha nabatara ụka n'Igbo oge ha nabatara ụka mgbe aha oge ndị mgbe gboo mgbe aha nabatara ụka onye be anyị na-abụrụkwa ọbịa na ụkọ anyị na-eme ya mfedi ya otu anyị tacha ọjị fụta nke ọnụ nne m na-emebirikwa mgbe ahụ ma ede ma ji gaa nke a na-eji onyinye nye ha nya mgbe ochie ma hụwa nwee ibere bata were ndị ekwentu oke ị na-akọwa na mgbe gboo na omenala nabatara ụka nabata omenala mana kịta na-aghana onye omenala bata ụlọ ụka sị na eburu ekwensu dee na onye ụka jekwurukwa onye omenala je kene asị na onye ndị omenala asị ekwukwo ndị ụka na-ekwu ya ndị omenala asị ekwusọ ndị nwere na-asọ mana ndị ụka na-abịa onye mmehie nọ na-agụ arụsị
mana n'elu kịta ite finalize n'elu kịta ahụ omenala Igbo ọ na-akwado nkewa ya na ya na ndị a na ndị a na-akwado nkewa. Omenala ndị Igbo akwadosi ya. Akwado nkewa. Mba. Ji achụla ede achụla ji. Ya biri ka mbiri. Efugo na taprịtị Igbo na na-eme nkọwa na nna anyị ukwu bụ aka ji ọfọ ọ gwago unu na ọfọ bụ signifies age afọ n'okenye ka a na-enye ọfọ na ọ na-ero ero na nwatakịrị ọbụla ji ebulite ihe ọbụla sị na ọ bụ aka ji ọfọ na ọ na-aghọ ara. Nke ịbụọ na mgbe gboo na ndị mgbe gboo anaghị atụ mmadụ na arụsị atụ na ịtụ mmadụ na arụsị bụ nke ọgbara ọfụ na ọghịgha na arụsị bụ arụsị Igbo na arụsị Igbo na-echekwaba ndị nke echekwaba na ọ bụghị ndị na ọ dịghị egbu mana ndị nkịta na-achọ gị na mmadụ enwe ka esi ọgwa anọ nka gị na nna ya ukwu na-egwu adịghị ka esi kpụọ arụ ihe a na-eme mgbe gboo bụ ịkpụ arụ na ịkpụ arụ na anaghị atụ arụsị na arụsị na-abụ ime ihe ọjọọ asị na ihe akpụ arụ akwụsị mana ndị kịta na-ejizi bụzi arụsị oke ka njikwa mgbe gboo nwere ego na arụsị na ana wee gbaa ụgwọ arụsị na ana ego wee gbaa ụgwọ oke nwere ego na aya chief priest ya asị gị na ihe eweta ego na wee gbaa ụgwọ. Oke ka njikwa mgbe gboo ọ bụ na mmadụ ejide mmadụ mana mgbe gboo ọ bụrụ na mmadụ jide mmadụ ụgwọ eje na complain anaghị atụ mmadụ na arụsị atụ izi wee kwu ọ sara atụ mmadụ na arụsị na complain ka a na complain na onye a ji ma ọnọdụ ka arụsị bụ ikpe nya ọnọdụ ka ikpe nya ụlọ ikpe ụlọ ikpe onye anọrọ asị gị iji onye ụgwọ ijighị ụgwọ mana bifo mgbe anyị eretere gị anyị zụta ozu na be gị sị gị na gị bịa na a na-achọ gị n'ebe dị etu na ụgwọ ahụ onye agha jizi bụ ezigbote omenala Igbo tara ọjị bụ mgbe gboo. Abụ na onye a kịta Mr. Okeke wetazie ego o ji onye a arụsị onye demand ba percentage ya na for example na ji ngụgwọ 1 million naira emechazie ejekpechi ikpe na arụsị bụ na ọmụ ka ikpe mara nwere ego ahụ kwụọ Mr. Okoye million ahụ arụsị aha ọ ya anabazi onye ahụ pesenti ya wetazie ego aka mba onye miye na ugwu ji ka ọ ya akwụ ya ma onye otu die n'obefụta na oyenye dị na-enye ha ka o si ihe si n'obi chiri obefụta na ọ bụzi naanị iwe na ihe weta 10% na 20%. Onye a mekọtara na-eche ka ya jee were die nye ma nye akwụgwọ ụgwọ oji so nwa dibịa ọbụla na-eme bụ wayo kịta ka ịkpụrụ ọ sị na nwa dibịa ọbụla na-eme bụ agbata ụgwọ weta percentage na ụmụazụ afọ ọghịgha na ọwayo unu anụghị ihe na-ekwuru na agbake na ebe okwu agbake so na taprịtị Igbo ahịa ebe nghọta ihe eme bụ meta a gara chi abatụ mgbasa ozi ya na aka ji ọfọ mbala n'Igbo ya gazie